Wow. Amandianez. Udike when you be out body. Udika thunder ga body left and right. Ida kide hota ko nwe ka mwali he patariam. No na no. Gino ne pari de no ta wa yozo. Gino ne. Ijo kwa no kuko ni gbelu ka ngwere ahụ. Je futo ogbo ala. Se ni na no kwa sanwa ni sim. Asege. Isi gbo onwe ga Amandianez isi gbo onwe gi. Ọma mmekwa n'ụlọ ahụ. Ọma mme. Wow. Koi ka akpọ gị shuu ike n'elu. Ọmụnwa nwụla. Ihe m chọrọ ka m ga-eme. Ya bụ ihe m chọrọ. Ana emekwana ana m ya. Ekwesịghị m ịnaga ọda n'aka. Ma na-eme ihe ọbụla m chọrọ ime. Ọkwe na anị ya. Papa, eziokwu ike gị gwụrụ mmadụ. Gị chọrọ ịgaga lụta nwaanyị ọzọ, nwee ike ịbịa ka gị na ezinụlọ gị kpaa ya, ka ịtakịrị anyị, iji osu frenụ ka mpere, gaga bute ntị nyọ busara ya ebe a. Kedu ihe mere dị gị atrat? Ọwa arụ ukwu a, lekwa nwanne m ka ọ tọkara dịwa na onye nka. Chekwe, ele onye kwuru ụka n'ugba, ọ bụ iji ifere ka ọwụ mmadụ kwuru ụka. M kwesịrị ịkpọ ezinụlọ, le ndewe ezinụlọ. Unu eruduru ezi m afọzi ụlọ. M ga-abịa nara nne gị ọda. Asịkwa na aṅasị na nne gị bụ ara ihe o buwa akpụ. I nwere difference between ara and akpụ. Nne gị bụ ara ihe o bụ ọrịa ka o bu n'obi. Forget it. Akwa na anị ya forget it. Emene m ihe m chọrọ. Mama, hapụ ya. Okoman, ọkwa nwunye gị. Nsogbu adịghị, enwekwe problem. I'm comfortable. Nwa yiri nna ya. As you do, I'm comfortable. Nwa yiri nna ya. I'm special today. Egwu oge aba. Agara. Ahụta m. Ị ga-aghọta. Nwatakịrị amatala that na no leave no transfer. Ọ matago that n'ụwa na-eme ntụgharị. Atụgharị gị. Ọ tụgharịtala ihe ọma. Dị ka ọ na-atụgharị. Therefor. Ihe na nkọwa gị na-abụ bụ ka nnabata arụ ukwu a. Mama, Paku, relax. Nsogbu adịghị. Ọ dịkwa egwu. Agịrịga, ana m enyozi gị enyi. You need him to me, no more than her. As you do a meeting now, the meeting is over. You can go inside. Gịnị onye? Mama, relax. Never relax. Bosinta caixa no orange. Never the way. Don't mind them, oh? Baby. Otom. Oyom. Omarisham. Mama. I'm not going to save in this house. Also, who look him? He will Jesus the Savior prayer group. It is over safe. He will a weapon of war. Only rush for to tell who you can bomb beyond. I'm not beyond you. Betrothed unto you. Wow. Agịrịga. Ole kwanu nke ijizi n'ihu nna gị ọkwazi ezigbo mmadụ. Ị na-asọpọt nna gị ka ọ nọ nwaanyị ọzọ. Ọ nkọwa gị. Wow. Oni notice ye. Mama, ko si akwa iga ya okwu n'ukwu. Mama, ya bụ ihe tụrụ m n'anya. Ọ tụrụ m n'anya. Ọmakwa gị n'ụdị ahụ. Mama, relax ya. Mwa nwere plans. Hapụ nchukwu ihe niile n'aka. Ọkwa ọ ga-akpọta nwaanyị ọ ya alụ. Unu relax. Ụlọ a ga-ekpedo ume a n'ọkụ. Mma esi iyi ọkụ. Mma agba olu afọ. Agịrịga. I'm master planner. Na nnọkọta ma relax. Enwere m plan. Wow. Gwagwanụ m n'edi. Asị m ihe n'ibe a oyizikwa hụ omume nwa nwoke. Ọ bụzikwa ka nwa nwoke si atị. Ọ atịziri nke ikpeazụ. Nsogbu adịghị. Ọkwa efu nwaanyị ya. Anyị ga-akwadosi ike. M ga-egosi ihe m nwa ihe eji na-akpụ mụ. Bisikọ akọghị mgbewa. Ọkwụ na oye nwuri ọkụ. Relax ya. Mama me. Oyo. Akale. Miss Koi. Mother with action ka na-eje. Because them not come. I talk about going to go. My mouth is wicked. That's tough time, people.
Kim was levels in Kabido Quano. Which levels? Quick, which get on the middle levels? Or levels? Have I never la palm or so? Or sit up, get on the levels. Oh, Stop. It's only by your talk. Huh? It's only top aqua. It's only by your talk. What is the what I often one in a photo. If for a pie, oh, yeah. Never found a bronchia. I saw one annual dinner window, and what you want mono or no dinner window bona. No bano, tobano, sweet bano, hat bano. No problem, but if Lenny Lobana was Salomua, yes, a lakia. Never papa sister. Never papa. A mamma or go one or work on car at Chicota Sack or getting candy down the cost city. What comes here, if what comes here is what look down on you. Only no. If what comes here look down on you. What comes here look down on you in Azorapa. In Rapinas on yes or Rapa. Rapam Jiregom Zo. Rapams for family use. Mama Maratu. Good on Magamatu. Rapoga and Kotoshi Yaga was. Mono no Rapanuba. Aga took away a Kangamba Baroshishi. Akobara. Oga go te je ro gulelu je to kegabo yellow mogi me kegebo le mebo yellow mogi mebo lem oh ina ekwoku rapa imana atulebe asika atulebe onye go rapa na obo kwa njo onye gro no kwa mma onye mma yellow mogi mebu ogi mago ko jiro yo style rapa family rapa izutafu nwa yesi no lofo rapa no nke mwa na use Kinyalia, okuko ya, havana to top tower. Gimege gbanwa anya oto. Gimege gbanwa na oto maka Chineke nna. O te ka m ga-esi abogo ka okuko. Gba ya oto ka ihu. Cheta na kponu munu. Ndị topo ya, me yari akwachitaro gị. Le, fuck my friend, nem rapa. Mu ki de condition. Le kwa. Mu ka na nyezi order. Mu chelu ni ilo. I ba se ni mu no. Ke I topata kwa none. Hey, bolo ku gi nwa no na. Adem abu egwu mmadu. Obulo mmadu na akulu megwu na ba mu na agba egwu onwe m. Wow. Yes. Egwu onwe m ka na akụ. Hey. Egwu onwe m ka na agba. Ngwa happy aka. Hey. Happy aka. Amandaneze. Happy aka. Ma agba yo to. Happy aka. Ya agba yo to. Yeah, man. Just drink whatever you want to drink. Eat whatever you want to eat. So, yeah, you can even order for Nkwobi. I'm here for you, man. I'm here for you, man. Are you surprised? Jeko. Yeah. What you know is that we're going to go kambe abelole no to kwara m n'anya. Mụ na ga abụọ mana enwe de shishi jido galalo. Kambe abelole no gina emewe ego offload. Izola keke. Mehere nwunye ga ebe na ere ahịa. Lekwe nge chisara ihe akụ otu na ma egbu kposha ya wụcha gị na agbakpọrọ ya n'ihu. Ọwụnụ ele ebe ichiri meta ego. Ima wale. Only him gwara gị before. Agwara m gị otu nje lọta ebe a. Na police nwụrụ m nwụba m n'ime plane. Chaka onwe nke nje bata. Man, recently I just called my niggas, I just called my guys, in London, and told them to break my door and get some dollars from me, get some pounds from me. And that's exactly what we're eating right now. Chokwe. Kpọrọ ha na phone call ko imere ha cargo. Akpọrọ m ha gwa ha gbakọ ụzọ because ego nọ n'ụlọ. Ego gwa m ka ọ nọ. Ebe a ka ọ nọ, agwa m ha sị ga ebe a. O nwere ike na-etinye n'akụkụ pilo. Ha gbawa dị pilo, dọwa dị pilo. Itinye aka n'ime ego ahụ ego ebe a ka ha gara afa pụtara m ego. Ebola lue. Ya ka eji nwa ya ekwu. Ndụrụ nga elu asa kamgbe. So we go esi ka na agbakpọrọ ihe.
Nwanne m biko mesoro ndere njide ihe. Ịchọrọ ịṅụ mmanya, ịchọrọ ịta anụ, taa anụ. Ịchọrọ nkwobi, kwobie ya. Ịchọrọ ịmị ihe, mịa. Ịchọkwa ka m gbaziri gị ego. In fact, I'm making gbazie gị ego n'ihi I can see you're in a bad situation. Nsogbu dị ebe ị nọ, so ịchọ ego ma gbaziri gị ego ịghọta. Hey, you work a man. That's it. You work a man. That's it. You work a man. That's it. Ebe. Ebe. I'm a ripo kacha. Yem geri ni chigi na week na makachukwu. Oshi engine eri bedia. Rie ihe Ihe na ata akwam taa. Taa. N'isi ṅụ. Ke na aṅụ m ṅụọ. N'isi ṅụ. Ke na-ele. Malite m na ka ọtụta. Oh my God! Just get one. You want to drink more? I'm patago ka ọtụta. Enigwe nwere otu o si eme ya ọnwụ. Enigwe nwere otu o si eme ya ọnwụ. Enigwe nwere otu o si eme ya ọnwụ. Chineke be. Enigwe nwere otu o si eme ya ọmụgwe na n'ebe a. Agịrịga. Akwụkwọ nke agịnị? Ị chọrọ imere m arụ? Eluigwe nwere ka o si eme kwa ebe ọ na-eme ebe a. Ihe omego ole emekwedego. Imekwadiri shem. Na onye mmam na-ama na-eji nnọọ ka ịbịa wee ka nwoke na-aga tunkom. Mmam dos lecha anya kwete from ya agbawe ya ọ onye bịa hie gụla ya na-adọ. Ihe omego ole emekwadego bịa bad ko buchuo omego ụzọ. Ị ga-ahapụ asa gị ga chọrọ odi. Hapụ di onye ọzọ. Enwebere m efe gị ka di m nata. Isi ka onye nata. Enwebere m efe gị ka di m nata. Ọ nwere gị n'ụlọ a ka ọ bata. Digu. Ihe na-alị ha emego. Onye wụ digu? Mpam udigu. Taa! Police ka ọ bata. Nwaanyị ngwana ka ya bịa ka ewe ya. Ele ihe na-agbara ọsọ. Ọ kwesịghị ịwụ Margaret Thatcher. Ị na-akwụsị m na m nwere m odunu gba sọgụ ọdụnụ gịnị aha ndị ote sọgụ ka m ga-asụrụ anwụ. Ewu Gambia na ọbịa ka m na gị ma aka. Come and compete with me. Kali one. Onye ahụ nwunye gị onye gbatala ịgba ntịrọ. Onye gbatala ịgba ntịrọ ọwụ nwunye gị akpọsị na your wife. Ị na-akpọ your wife ọ na-ewe m iwe. Onye ahụ enyi gị nwaanyị. Ya wuru enyi m nwaanyị wuru ada nne m wuru ososo gị nne m. Olee ihe gbasara gị? Oche ị na-azọ wụ oche nne gị ka oche nna gị. Oche ị na-azọ ọwụ nne gị ziri ya ka ọwụ nna gị ziri ya. Zamia. Ya wụ oche nne m. Yes. Ọ wụ oche nne m. So mgbe nne gị bịara nga obu oche. Gị buru bịa oche ka ya ogologo. Ka o buru bịa. Gị hụ na na-azọ oche m azọ. Azọcha nwaanyị m lụrụ alụ na-azọcha ya oche. Ka kelee Chineke gị na ịgbara ọsọ. Kelee Chineke gị na ịgbapụrụ ọsọ. Maka mmega emega nweta gị. Mmega emega nweta gị. Ka. Ị na-akụ m ka m na-akụkwa ya. Ị na-akụ m ka na-akụkwa ya kọkọkọ. Akwala ụlọ ama mba m na ya. Oche mma m jikwa aka ya gotekwe. Nsogbu anọdụ. Nne gị jiri aka gị zuo oche ọkwa nne. Ọ bụ ego m ka ejiri zi ya. Ọkwa ego m ka o jiri zi ya. Ọkwa ego m ka ejiri zi ya. Ọkwa ego m ka ejiri zi ya. Nsogbu anọdụ. Mụ na ga emezi competite. Na-ekwu gị na-ekwu. Anyị mezi competite. Na-ekwu gị na-ekwu. Ọkwa m na-ekwu gị na-ekwu. Ọkwa m na-ekwu gị na-ekwu. Ọkwa m na-ekwu gị na-ekwu. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.